ngwapụtabanụ ihe wee jekwe emebe asalechabanu ojete ekwekwe omume aga m ebulu mmanya bugara nna gị o anyị ga-esekpu ana ka ọ gọzie mụ na gị o aha ụmụ Igbo ekenekwa m unu ị ga-asị ka ezi nke nlecha alụsọ nlecha wee pụta asị mụ na ịfụnanya juru m obi n'ụbọchị taa ịmakwa ife ụbọchị taa bụ mbọsị anyị ji echeta emume ịfụnanya agwagodi m unu n'ọkwa na mbọsị a ka a mụrụ m aga m ebulu mmanya bugara nna gị ọ dịkwa egwu asị mụ na ọ dịrọkwa n'ofele ịmụ mmadụ na mbọsị ọnwa Febụwarị gbalụ na mkpụrụ abalị 14 ọkwanye ya ka m ji lechalụ wee pụta n'usekwu n'ụbọchị taa ụmụ Igbo ọ bụrụkwa sọsọ na elechalụ mpụta n'usekwu mana n'ụbọchị taa anyị ga-esili unu ịgbanda nri a na-esi eji wee na-echeta emume ịfụnanya. Ụmụ ibe ịmalụgonu ka omenala anyị si wee dị n'usekwu Igbo tupu anyị aga n'iru igosi unu nri apụrụ iche, ofe apụrụ iche a na-esi n'ụbọchị apụrụ iche eji echeta emume ịfụnanya. Anyị ga-ebu ụzọ gosi unu ma kọwakwala unu ngwa nri anyị ga-eji wee kwadoro unu ofe ịfụnanya. Ka anyị bịakwa. Nke mbụ bụ nekwe obi efi, obi anụ. Ine anya ebe a kịta ifu na obi anụ ma zuru ka eme nekwe ebe a obi anụ. Nke a bụ isi okporoko, chọkwa oli were arụ okporoko wee sie. Nke a bụ azụ ọkpọọ. Nke a bụ akwụkwọ ụzịza, ụfọdụ na-ejikwa akwụkwọ ọkazi. Nke a bụ mmanụ nri. Nke a bụ ịsha. Nke a bụ ọfọ akwọgoni akwọ. Nwekwara ike jiri achị maọbụ ijiri ụkpọ maọbụ jiri akparata, nke ọbụla masịrị gị, maọbụ ijiri egusi wee sie ya. Nke a bụ ose ọkpọ akwọgoni akwọ. Nke a bụ yabasị. Nke a bụ ogiri bekee. Nke a wee bụrụzie nnu. Ngwa nri niile a ka anyị ga-eji wee kwadoro unu ofe ịfụnanya. Ka anyị jezie n'ọkụ ka ịfụ ka anyị ga-esi wee kwado ya bụ ofe ịfụnanya. Ka anyị bịa. Anyị ga-eburugodo ụzọ sinye mmiri anyị ga-eji wee saa azụ. Ka anyị na-eche ka mmiri a dị ọkụ iji wee saa azụ, ka anyị bebezie obi anụ. Nke a bụkwa obi efi kajara akaja. Nke a bụ oke efi kajara akaja. N'ebe obi anụ ibewa ya ịfụgasịa ọbara akpụkọsịrị akpụkọsị. Ịma na obi bụ ife na-ekesasịzi arụ ndị ọzọ ọbara. Mgbe egburu efi a, obi ekesazi ọbara ndị a na arụ ndị ọzọ ọkpụkọ. Ya ị na-ebe ibewa ya iwesịsịa ụmụ ọbara ahụ.
fugo ụmụ ọbara m na-ekwu na anyị fụgasịa ya. Anyị besie. Ine anya kịta anyị fụ na mmiri anyị asụgo. Anyị ga ka nkwọpụ aka batazie anyị asa ife niile a ga-asa asa. Mmiri anyị adịgo mma, gbanyụọ ya ọkụ. Anyị ga-asa azụ. Tinye nnu. Anyị ga-asakọtazi ya na isi okporoko. Ka anyị saa azụ. Anyị ga-ebidozi jezie n'ite. Benye yabasị. Tinye nnu. Tinye ogiri bekee. Ka anyị tinye obere mmiri. Ugbu a ka anyị jezie saa obi anụ a, saa akwụkwọ ụzịza na ịsha. Nene ma ọdịgo mma iwunye azụ ọdịgo. Wunye azụ. Wunyekwuzie odogwu eji esi ofe a. Agbanyezie mmiri. Anyị ga-etinyekwu nnu.
ugbu a ka anyị jezie sụọ ịsha. Ọ dịgo mma. Iwunyezie ịsha anyị su. Hey! Ị na-enekwa anya n'ime ite ofe ma o. Ọ na-asụ ịfụnanya. Ịcha anyị ịsha. Agwalụ m unu n'ofe a bụ ofe di na nwunye na-erikọta ọnụ izizi, ụbọchị izizi fanọsị. Techalụ ofe anụ nwa fana abụọ wee rikọta ọnụ n'abalị izizi a. Nwanne m, ọnwa 9 na-abịa fechaa aka gọrọ ejima sikwa na ngwa gị. Na mkpuchikwazie anyị ebe ụzịza. Ofe ịfụnanya. Ofe nwaanyị ji ejide die. Ghọtago? Ofe a bụ ofe nwaanyị ji ejide die. Ofe a bụ ofe ọ na-aga isichalụ di gị, orichaa ya. Ozigbo ị na-asị ya biko na nke anụnwa agwụgokwanụ, ude m agwụgo, achọkwanụ m igo obere akwa, achọkwanụ m nwoke a na-ama aka n'akpa na-asụ gị ego. Ozigbo ofe ịfụnanya. Ana m ezunyekwa unu ori ụka ụmụ nwaanyị. Nke a bụ ofe eji egolo obi di. Ofe ị ga-eji wee golo obi di gị. Amakwa m na onwere nwoke na-aṅa m ntị. Amakwa na onwere nwoke na-aṅa m ntị. Ọ hapụ ịbụ mbọsị nwunye esilie ya, ọ sị na ọ dị ka ọ chọbaghị ife dị na akpa. Ofe ịfụnanya. Mgbe jiri ohere a wee na-ekene oriakụ anyị bụ onye South Africa mana onye Igbo na-anụ ya. Afịa wee bụrụ oriakụ Lebogang Catherine. Usekwu Igbo na-ekene gị nne. Anyị sị na ọ ga-adịrị gị na mma. Otu isi esonye usekwu Igbo, isi na ife usekwu Igbo na-atọ gị pioko. Na ọ bụrụ sọsọ na ị na-eje ebe a na-amụrụ erimeri ndị Igbo na erimeri ị ga na-esiri di gị maka nwafọ Igbo ọ bụ. Mana ife na-atọkarịsị gị bụ na ị na-amụtakwa asụsụ ndị be di gị. Ị na-amụta asụsụ Igbo na usekwu Igbo. Nne m, anyị fụrụ gị n'anya. Ọkwa ifuru ofe ịfụnanya anụnwa anyị na-esi taa. Anyị sị ka anyị kpọkene gị maka na usekwu Igbo fụrụ gị n'anya. Ọ ga-adịrị gị mma. O ezigbo oriakụ, ọ ga-adịrị gị na mma. Ịnụgo? Ọ ka esi eme ya. Asị na onye a na-akpọ nwere ife ọ na-eme. Maka na ekwe ada akpọ mmadụ na nkịtị. Ugboro abụọ ka ekwe na-akpọ dike. Ọkpọ ya na ndụ, ọkpọ ya n'ọnwụ. Mana n'usekwu Igbo anyị na-akpọ na ndụ. Ọ ga-adịrị onye ọbụla na-ekiri usekwu Igbo, ọ ga-adịrị unu na mma. Maka na anyị na-anụta ozi unu n'akara Facebook anyị.
na nke Instagram anyị na-anụta ozi unu ọkwa na ụmụ ife a ka ọ na-aga anyị nụsịa obi esi anyị ike anyị wee na-esi maka na asị na nwata nna ya zụnyere ori na ọ na-eji ụkwụ na-agbawapụ ụzọ unu ezinyego anyị ori anyị wee na-agbawa ụzọ n'ike nke a bụ ofe ịfụnanya ofe usekwu Igbo ji wee na-agwa ụmụ Igbo niile ma ndị nọ n'ụlọ ma ndị pụrụ ụzọ ije ife a bụ ofe anyị ji na-agwa unu na anyị fụkwara unu n'anya ndị Igbo ụmụ Igbo anyị fụrụ unu n'anya maka na anyị fụrụ na unu fụkwara anyị n'anya ofe ịfụnanya ọ ka esi eme n'usekwu anyị ebesịa ka m kwọpụ aka ugbu a ka anyị gbalịzie ọfọ tinye ana m ekwu na ịchọ ịgbalị ọfọ maọbụ achị maọbụ ụkpọ maọbụ akparata nke ọbụla ị chọrọ iji wee si ịchọ ịgbalị ya iwelu mmanụ wee gbalie ya ọma mgba mkpụrụ n'ofe maka na irikọtakwa ofe wee tata mkpụrụ ọfọ mkpụrụ ụrị mkpụrụ achị mkpụrụ ọkwa ji ite chọrọ m ka anyị gbalie ya bunye tinyekwu obere wunye anyị ga-etinye ose chetakwa na ana m ekwusi ụmụ ife a eji alọkọ ofe ma achị ma ọfọ ma ndị otu ya itinye ya n'ofe ị nwere ike ịkụnite iche na ofe gị ọgbalụ mmiri etinyezikwa na ị na-etinye ife asaa na abụọ n'anya wee na-etinye maka na ị nwere ike iche na ọgbalụ mmiri ịrapụzie ya onwezie ka ofe si wee dị ka ọtụkọtọ na unu nwee ka o si wee dị ka ọ chọrọ iji oyi ome ụtụ aja ite ka anyị nene maka ya etinye enu dịkasị butu ozigbo ribe ife niile zuru ezu ekwuchie m ịmana ya ife ikpeazụ ga-aba n'ofe a bụ akwụkwọ nri kwuchie anyị nye ife dị ka nkeji 3
bịa kpaghalịa ya weluzie akwụkwọ ụzịza wunye kpaghalịa feghe ka anyị tinyezie akwụkwọ nnu ọ bụrụ na ị mara ife na-ekpo n'usekwu ma nkeji abụọ mpụta mfọpụ ofe ofe anyị eghego ofe eghego otu o kwesịrị ịdị agbanyụwa m ọkụ ya bụ mmọnwụ ka anyị nene ofe ịfụnanya ofe eji ejide nwoke ọtago isichara ya dị ijidegokwu ya o ewo ụmụ nwaanyị unu ka m na-ezunye ohi ụka dịgiricha nka ị na-asịzi nna anyị ukwu na o nwekwanụ ka o si dị ọ sị gị kedu ọgịnị ọ na-emega anya n'iru ị na-egozi iru ọ na-emega anya n'iru maka na ọkwa n'otu o si kwesị ekwesịrị ka a na-ene ụmụ nwaanyị anya n'iru ekwesịrị ka a na-ene ụmụ nwaanyị anya n'iru maka na Chineke kwọchasịala aka wee kee nwaanyị ọkwa Chineke emechaa na-agbara kechaa ife niile dị n'ụwa wee weluzie nwaanyị wee kee ikpeazụ wee dee nwa ahụ ana kwa aka kechasịa nwaanyị wee nọrọ ebe ọ na-enenie zubezi ike ekele dịkwara Chineke na abụ nwaanyị ekwesịrị ị na-ene anyị anya n'iru ọrụ n'iru ka Chineke na-ene anyị anya o ji wee zube ike n'abalị nke saa dịka akwụkwọ nsọ gwara anyị nke a bụkwa m nwakwuro mana echelụ m n'ife ọ bụ cheta na asị m na ife eji elike ya bụ ụtara afọ ofe a wee bụrụ ofe ịfụnanya ofe di na nwunye na-eli ofe ọ ga-abụ isichalụ di gị ọmanya aka na-agba na asị gị ego maka na eji ife enweta obi nwoke nekwa ife eji enweta obi nwoke igbo mụrụ m nekwa na ya esikwa na mbute ofe ịfụnanya anyị ji echeta mbọsị emume ịfụnanya asị m na ọ bụrụ na nke m siri taa dị gị mma na ọ ga-amasị m ka ị nọnyekwara m oge a n'izu ọzọ ma zitere anyị ozi n'akara Facebook anyị maka anyị ga-achọ ịnụta gị akara Facebook anyị bụ facebook.com/usekwu igbo sonyekwara anyị na Instagram anyị nke bụ @usekwu igbo jezienụ gbanye ụkwụ na YouTube channel anyị ka iweluzie anya gị wee gbaala onwe gị emume ịfụnanya igbo mụrụ m aka m bụkwa aka na-esi ite usekwu igbo odozi akụ ifeọnwa isi onye ọkwa gwalụrụ unu na ịfụnanya juru n'obi ka anyị jezie kpolibe ndụ maka na emume mbọsị amụrụ m Usekundi, ebidokwalano, usekundi, bamalitelano, usekundi, babalitelano, ebidokwalano, ekweji, bamalitelano.
amalitelanụ